Ihe ihe dọrọ ngụ a ha ṅụrụ aṅụ ma nchi asị bedị ndị ndị NAFDAC bịa ngụ agaghị egide m egide ọgwụ akarịala ọ bụ NAFDAC ndị ndị dọrọ ọgụ na-eji eji bịawa nna m bịa ma imega eji eji m wee ozi ee bịawo. Ọ gịnị? Ịhụ ka otu a? Elekwara ihe asọ ọgwụ. Asọ malaria. Emego lab. Ndị lab wee ọnwụ ha sọ malaria. Elekwara ọgwụ ịṅụ. Elekwara ọgwụ ịṅụ. Ịsọ ọgwụ leke m na-aṅụ. Gbagide m ka m na-aṅụ. Aṅụọla m asọ esekere m ede m a aṅụọla m ya. Ahụ ihe dọrọ ngwa ọhịa m ṅụrụ aṅụ. Ọhịa m ṅụrụ aṅụ ṅụrụ aṅụ. Ọgwụ ndị anyị ṅụrụ na-awụ hụ na ya nna ya. Chere. Ịsọ ọgwụ dị ya. Ndị ị ṅụrụ ada agwọ malaria. Enwere m ọgwụ m ga-enye gị ugbu a ịṅụchaa ya. Just ihe mere gị just 1 hour before 2 3 hours gị nwere onwe ihe niile ndị ị na-complain gị nyecha ha na malaria. Ọgwụ ndị anyị jidere m chọọ. Enwere m ezigbote ọgwụ malaria. Gbakpọọ na Samsonic Pharmacy. Dị ebe ahụ ga-agote ọgwụ a. Samata. It's an anti-malaria drug. Enwere m idea ha. Asị m gbawa aga Apolonia gịnị na Ọwụdụ Samantha ka aha mmadụ ka ahụ Samata. Samata. Kwuo ya ọzọ. Samata anti-malaria drug. Kwuo ya. Anti-malaria drug. Kwuo ya ọzọ. Anti-malaria Malaria drug. Ka ịṅụghala ya, ka ị nyụọ mamịrị otu ya shi na ahụ otu, ka enyesịcha ya otu ya zaa ihe nụ gị n'ahụ, sachaa ya ka na azụ. Ya wee shi aka nnụla. Ọgwụ a dị ka hama eji akụgbu malaria. Hama ji. Thank you. Ọ banye gị n'ime ote maka chi ya ngide malaria nọ gị n'ime ote ya ebie ha ote gị bigisa ha oyi. Ya ebijise ya ka nnụla. Gị nwe ote eji were anyị ote ya zaa aṅụ malaria zasịsị aṅụ ya dị ka nga azụrụ agbụrụ tụ ma chi Ya zaa ya. ọ zaa aṅụ Ya zaa ya ị ya. ga-ahụ ihe na chere ka ị ga-aṅụ ọgwụ a na. Ọnụ gị. Ṅụchaa ya ụlọ ilu ṅụọ ya ma na ọgwụ malaria na-anaghị egbu egbu. Ṅụọ, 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 ụjọ atụla. Ṅụọ, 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 ṅụọ ya, loo ya, loo ya. Ṅụọ, ṅụọ ya. Take enough water to make it wash. Biko iwe wekwala ego nsọ adịghị m ga oke ajụjụ. Ọgwụ wee zọta. Gwara m gaba mma. Atụrụ m ya n'ezigbote pharmacy ndị ahụ ndị na-ebubata ọgwụ ọgwụ a maara amara na ahụ anyị nwere ezigbote NAFDAC registration number ya. Kpọkwara m aha ha ọzọ. Lee ya, Samata, Samata anti-malaria drug. Yes, ị gaghị ama n'ebe niile a na-ere ọgwụ dị iche iche na Igbo Naijiria ị ga-enweta ọgwụ a. Ndị otu ị nwere ugbu a ị ga-ahụ ọ ga-arụ gị ọrụ n'ahụ yọchịchịa gị ọrịa gị enwere ọgwụ. Ọchịchị anya ka nnụla. Ị ga-esi na nwụta maka nwa adịghị ọgwụ mma. Ọkwa m ụtọ na Ọ dịghị gị mma na ị ga-esi na nwụta. Nke ka anyị banye n'ime. Mma ha anọghị.